Hello, Biafrans and friends of Biafrans. I greet everybody. My name is Neki Benago Ijelense. Atamuzina, atamuzina, atamuzina. Na Chineke abụghị onye ntam. Kpoti kpoti kpom kpom kpom. Atamuzina, atamuzina, atamuzina. Na Chineke abụghị onye ntam. Kotikoti konkonkoko. Kedu ihe m ji agụla egwu a? Ụmụ Biafra ndị na-atamu, ha si na unu kwụsị ntamu. Chineke abụrụ onye ntamu, Chineke abụrụ onye nzuzu. Unu ebidogokwe tamube, na-atamu, na-eme mụrụmụrụ, na-amụmụghalị ka mgbe Moses ga n'ugwu Sinai wee ji iweta iwu. Sorry. Moses jee ka o jee weta iwu Chineke. Oluo nọtibe aka, amara ihe ji efe, ebido tamure, na-atamugheli. Chineke wee pụta, wee mechie nke o ji bụrụ Chukwu. Moses wee gbadata ana. Ndị niile ahụ tamuru atamu, fabara na eze, fabara ụkwụ fatụrụ na ana Israel. Ndị niile ahụ tamuru atamu. Ya ka m ji asị unu tamudebe na otego unu tamube. Otego unu nọ na-atamugheli, na-amụmụghalị. Ihe ahụ nyiri mmadụ omume, ọ dịrị Chineke mfe. Ihe ahụ nyiri mmadụ omume, ọ dịrị Chineke mfe. Ihe ahụ siri mmadụ ike n'anya, ọ dịrị Chineke mfe. Ihe ahụ siri mmadụ ike n'anya, ọ dịrị Chineke mfe. Ihe ahụ siri mmadụ ike n'anya, ọ dịrị Chineke mfe. Ihe ahụ siri mmadụ ike n'anya, ọ dịrị Chineke mfe. Ọkwa unu si na unu nwere okwukwe, na unu na-eje ụka, unu na-ekpekwe ma Jewish. O nwee ebe okwukwe unu dị, ka ebe okwukwe unu dị makazi na ọ na-ete aka. Ọ dị unu ka ọ si mebe eme, si mee nye nketa nke echi. Unu amara na freedom siri ike. Ọ ga-emekweni, ọ ga-eme n'oge. Unu ekwene ka mmadụ na-aghọgbu unu makazi na ọ na-etezi aka, ebido na-atamu, na-amụmụghalị. Chineke abụrụ onye nzuzu. Ọ ga-eme n'oge andị ọ ga-emelili. Freedom adịrị isi. Unu pụtasisi mebe eme. Gị nwa na-achịsi mebe eme, kedu nke ime? Ihe akaba arụ wepụta ofu ime ka ihe wee gaba aga. Epụtazia na-atamugheli maka na ọ na-etezi aka. Ọsọsọ ihe ekwensu na-eme chaa dum, na-eme ọsịsọ miracle, onyinye mama ịghọta, onyinye ndị dara ngana, onyinye ndị dị lezi. Achọrọ ịhụrụ mana achọrọ ili eli. Ya ka fasi asị si mebe eme, si mee. Yes, a ga-emekwe na-eme. A ga-eme ọ ya agakwanụ, mana unu enwe ndidi. Ọ bụrụ ihe ọbụla unu na-atamugheli. Ọ dị unu ka ọma nkwezi omume, ọ ga-emekwe. O meghị n'izu, ome n'ọnwa. Biafra ga-abịa. Biafra must come. Ise o nwere mgbe Biafra ejire ga-abịa. So unu amazina jijiji, unu atamuzina, unu adịna na-esozi ndị ilo. Ọzọ dịkwa ka ibi ọnụrụ ube nwanne agba n'ọsọ. O nwere nwanne anyị kịta arụ adụrọ, ụkwụ ya na-ele, and ọ bụkwa principal officer. So ụkwụ ya na-ele, a na-achị ya kịta vidiyo. So onye ga-emenwu ya donate eli ego, si echezine IPOB ma ọ bụ leader ka o mee ihe niile. O nwee nke ọ nara afụ, unu fụkwa ụdị ya ahụ, unu shiabakwa ya, shiabana ya ka olu onye ọbụla aka. Maka ihe nghọtakwa bụ na ụfọdụ ndị agbala egbe anyị netere fapụtazi wele ọnụma na-ekwuzi okwu ka ndị enwere olileanya. Fa na-ekwuzi ka ndị na-enwere olileanya maka na gịnị? Fa na-eche na atụrapụ ụfa. Onye ka o ji adị mkpa ifu nwanne gị nọ n'ihe mgbu, inyeli ya aka. Ọ bụgodi na inyereli aka, itibegodi mkpu, itibe mkpu. Onye ga-enye nwa aka enye aka. Ọnya ka eji ekwu, onye ọbụla na-ete nwanne ya anya. Onye isi ofu anya ka o nwere anya n'elu. So ọmafụ ihe niile na-aga. Ọnụnwa bụ anya o nwere. Onye fụta ya kwuo ka enyebe aka.
o nwere coordinator ndị kezi afọ ebe ahụ echezokwa m emeche nshi akwụ ya ebe a ụkwụ ya nọ na-ele ele asị na edolie nsi nọọ nsi ka edolie ndị ahụ na-edo nsi fafụrụ Fulani fa ya eje dolu nsi weli nsi ana tinye elifa na n'ubi ebe fa na-ata ihe ebe fa na-ata ife anyị niile eweli nsi ana debe efe ebe ahụ ọ na-abụzi nwanne anyị nwoke ka unu ya ejezi tinyeli nsi ana unu mali ka unu si wee dolu nwanne anyị nwoke nsi ana unu jee welie dolu ndị Fulani ma ọ bụrụ na unu maala edo nsi ụfọdụ ihe a ga-abụ kansa and the arapio spread ya unu ya eje netie ka o jebe ụlọ ọgwụ maka ụfọdụ asị ka ekpele dịkwa mma o mana ka a na-ekpe ekpele ka ejikwa ụlọ ọgwụ achụ ya maka anọ na-ekpe ekpele ụkwụ elejie ngwanị ka ọ dịnụ leta emechaa anyị ya akpa ọzọ ka emesịa